Onye so na ndị omeiwu nkulomiwu Anambra State nnọkọ ha nke asaa bụ onye nọchitere anya Nnewi South 1 bụ Honorable Sonny Ozobialu wubere nnọọ ọnụ ụlọ akwụkwọ ebe a ga-anọ na-elu ule ya na aja ngwuru na Central School dị n'Osumenyi nke kansụl obodo Nnewi South. Ya bụ ọnụ ụlọ ebe a ga-anọ na-elu ule bụ nke agbapegoro ma nyefezie n'aka ndị na-akụkọ ihe saga n'ụlọ akwụkwọ maka iji ya na-eme ihe. Chukwuemeka mmụọ dele m n'oge ahụ wee detara anyị akụkọ n'uju. Ozobialu kọwara na ihe kpatara o jiri rụọ ya bụ ụlọ bụ ka ya bụ ụlọ akwụkwọ nwee ebe dị mma ụmụ akwụkwọ ha ga-anọ na-elele ule. Ọ gara n'ihu wee kwuo na ihe o jikwara wee rụọ ya bụ iji hụ na ya bụ ụlọ akwụkwọ nwere ụlọ akwụkwọ niile ha chọrọ maka agụmakwụkwọ ya na ihe gbasara nnọkọrịta ndị nkụzi nakwazi ụmụ akwụkwọ. O mekwara ka amata na ọ bụkwazi ụzọ o si enyere aka na-achị steeti a aka bụ ọkammụta Chukwuma Soludo na ọrụ mmepe steeti a. Ọ gara n'ihu wee kọwaa na fensị ha dara ada bụkwazi nke ọ rụrụ bụ nke ga-eme ka ụmụ akwụkwọ ha gharazie ị na-agbapụ n'iro mgbe a na-agụ akwụkwọ. N'okwu nke ya, onye isi ya bụ ụlọ akwụkwọ bụ Odoziakụ Vera Akam kọwara na Maazị Ozobialu emeela ihe ndị ọzọ nọchiteburu anya ọgbọnta nkwado Nnewi nke mbụ na-emebeghị site n'ịrụrụ ha agadaga ụlọ ebe ha ga-anọ na-elele ule. Ọ gara n'ihu wee kelee ya maka ya bụ ọmarịcha ihe o mere ha. N'okwu nke ya, onye isi ndị nne na nna nakwazi ndị nkụzi n'ihe gbasara agụmakwụkwọ na steeti a bụ Maazị Larry Nnabuike kelere ya bụ onye omeiwu maka ya bụ nnukwu ihe o mere ya bụ ụlọ akwụkwọ nke pụtaziri na ha enweela ebe ha ga na-anọ na-elele ule ma yọkwazịa ndị ọzọ ka ha ṅomie ya. Site na Osumenyi, abụ m Chukwuemeka Modelem.